Ayashiri koko. Baby, I see something beautiful for your back, oh. Your man sexy rose. Ayashiri koko. Baby, I see something meaningful for your back, oh. Your man sexy rose. Ayashiri koko. Baby, I see something beautiful for your back, oh. Your man sexy rose. Ayashiri koko. Baby, I see something beautiful for your back. You too fine, no. Taa wụ ụbọchị ndị elite. Ndị Igbo ekele m ụnụ. Ndị Enugu ekele m ụnụ. Awụsa bịara ije ekele m ụnụ. Ndị Nkwume ekele m ụnụ. Ị bụrụ onye Ekwe ekele m gị o. Ndị osi ha ga-amụ ọgụ ha. Ị bụrụ onye osi ha ga-amụ gị ọgbọ ha. Onye osi ekele m gị o. Ndị aka ntụtụ ekele m ụnụ ha. Asịgo oligbo bụ olu kele Chukwu ya ma ị ga-atọ na nga na China. Ị na n'iyi na-asọ ncha nwanne m ife oligbo na-asa onwe ndị oligbo n'ebe a, onwe ndị oligbo n'ebe a, let's go. Amerịka niile, Briti niile, Lagos niile, otu Ọnịcha niile, Akatọcha niile. Hey! Oligbo bụ oriri! Ya bụ oriri a! Ya bụ oriri a! Oligbo na-agwọ ọrịa, oligbo na-achọrọ hypertension. Ịdị ha ebutu ụlọ BP. Imo nwanne m, Imo nwanne m, Chifu Imo nwanne m, Imo nwanne m, onye na-anụ olu m, Igbo nwanne m, onye na-ene m anya, Igbo nwanne m, onye na-anụ olu m, Igbo nwanne m, ihe ọma m na-adịghị mma, Igbo nwanne m, ị na-azụ ahịa, Igbo nwanne m, ị na-ere ọrụ ugbo, Igbo nwanne m, Igbo onye Enugu, Igbo nwanne m, Igbo onye Imo steeti, Igbo nwanne m, onye Anambra, Igbo nwanne m, ị na-ezu osi, ọ bụ nwanne gị, ọ na-eme aka ntụtụ, ọ bụ nwanne gị, ọ na-agba akwụna, ọ bụ nwanne gị. Ọ bụ na akpọrọ gị ihe mkpọrọ mkpịsị na m fụrụ n'anya. Ngwa na enu m anya na mkpụrụ anya m. Ife nke na ọkụ ịfụnanya. Ịpụta akpaka esi ya kọgharịwa. Ha ncha bụ ndị mgbachi aka. Ịpụta akpaka esi ya etikechiwe. Ha ncha bụ ndị ekwurekwu. Baby, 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 oh, ibi ife ndeli. Nwanyị nwata m isi, oh, ibi ife ndeli. Nọmba 1 bụkwa na ijulu ejulu. Nọmba 2 bụzikwa na iji ukele. Onye na-elo m ilo, Chukwu ga-akpọ ya ọkụ. Onye na-elo gị ilo, ibido ya. Onye na-elo gị ilo, kansa mee ya. Onye na-elo gị ilo, ọ gaghị ahụ ihe ọma. Onye na-elo gị ilo, Chukwu ga-akpọ ya ọkụ. Eluigwe megide ya, ala ekwe kọọ ya. Ekwe ekwe mkpokpoto mkpokoro mkporo mkporo mkpokoro mkpokoro mkporo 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 mkpokoro mkpokoro. Ee! Chioma, Chioma, Chioma mee, Chioma mara n'ụwa. Aha, garịba ekele gị Chioma, garịba ekele gị. Chioma, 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 Chioma bụ Chioma. Eze garịba ekele gị Chioma o, garịba ekele gị. Chioma, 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 Chioma bụ Chioma. Anụnwa e nkwọ ya akwa ga-akwọ ya ehuru n'ime ka. Kwọ ihe ọbụla chọrọ ịkwọ ya. What of crayfish akwa nkwọ ya akwọ ka ọ hapụ ụta? Ị na-ejikwa eze gị ata ya? Kwụọ ya kwụnụ. Eh, madam, this onugbu a nkwọkọta ya na ọha na anụ a together ka ọ ka ọ m bee ya ebe. Onwe ihe ịnwe? Yes. Eh, no ma, no ma, ọ wụ. Mba mba, ị ya ajụkwu m ma ọ bụ ekwuo m otole ka m were ya sie ofe nwa. Pụọ nga, ga gote ihe m gwara gị, biko. Yes ma. Ụkwụ na anya o. So far, it's been fun. It's been moving smoothly, and it's something different we're trying to cook this time around. So if you've not subscribed to our YouTube, fast, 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 and fasten your belt. Go there now and subscribe, so you begin to enjoy all these good comedies we are putting together. Subscribe. Day one. Subscribe, subscribe. If you don't subscribe, nweta gị. Subscribe. Yes, Chief Imo. Subscribe ọ ka ị wee nwee obi aṅụrị. Ọ otu o siri dị. Subscribe ọ, biko. Subscribe. Magam Chief Imo Comedy.